Ụfọdụ uru ilu baara ndị Igbo. E ji ya eme ka mmadụ chemie echiche ime. Ịtụ ilu na ịghọta ilu na-enye mmadụ ugwu na nsọpụrụ n'etiti ọhanaeze. E ji ilu achọ edemede mma. Ọ na-eweta mmekọrịta mmadụ na ibe ya. E jikwazị ilu echere oge. E ji ilu ekwu okwu nzuzo dị iche iche. Ilu bụ ebe nchekwa amamihe na akụkọ mgbe ochie. Ilu na-enyere anyị aka ichekwa ihe nzuzo n'ihu onye nke atọ. Ilu na-egosipụta onye nwere ezigbo ntọala na omenala Igbo. Ilu na-achọ asụsụ mma, ya mere ndị Igbo ji ekwu sị na ilu bụ mmanụ ndị Igbo ji eri okwu. Ilu na-agba ama onye na-abụghị ezigbo nwa amaala Igbo na onye uche ya na-ezuchaghị ezu. Ilu na-echetara anyị nnukwu ihe anyị na-amaghị mgbe ha mere. Nke ikpeazụ abụrụzịa, ilu n'oge ugbu a na-abara ndị Igbo uru n'inye ha aha otutu na aha nganga dịka akụ rie nne, o rute ụmụnna, a na-egbu achara, achara a na-eto.